school abụghị ọhụrụ ọnọdụ ele nwa nwaanyị ọhụ onye jere ya sị a jere pirichi ahụ enwe ka o pirichiga sị o pirichiga nene esi ahụ ụfọ bọọlụ ya gbasara Chineke ahụ ya hụrụ na-aba nke na-epirichi sị onye nyere gị sị nna agwa ha gbara ume soro nke ka ebe ntị nnukwu ka ya sị mama aha labe ahụ ga-abịagwu anyị asụ ahụ ji abịa anyị asụ Chineke ọhụrụ ike gị ọgba anyị si gị ịhụ onye ke Chimo aga m ije ajeri anyị asa anyị erita anyị nọ makpọ m si m gakwa ije nye ahụ eje si aga m ije fuke ike agwụmanụ aga m alaba ya si ụlọ m ga nje anyị eruola ya si ma ahụ onye ahụ du ebe isi elu ebe ahụ ahụ onye ahụ gaja ọhụrụ ahụ nwere ọrụ ndị ahụ